Igbo bụ Igbo, chi anaghị efocha hapụ ụtụtụ, maka na ọ bụ ọnụ hụ ntị o butu oche. Chi ji n'ahụ afọ ọ bụrụ nkwọ, maka na ikuku bugharịba ọdụ igu amara na chi efogo. Nnukwu ụbọchị dị ka tata ma bụrụ ụbọchị ọma, maka na nwata toru ịma mmọnwụ egosi ya awụrụ ya. Tata bụ ncheta ọmụmụ Maazị Ejimọfọ Ọpara, bụ odeakwụkwọ mgbasa ozi otu ndọrọ ndọrọ ọchịchị All Progressive Grand Alliance, APGA, nke ala anyị, ma bụrụkwa nnukwu onye mgbaziri nye aka na-achị steeti Anambra, bụ Ọkammụta Chukwuma Soludo, n'ihe gbasara mgbasa ozi. Odogwu onye ọma a na-ahụ n'ahụ, ihe ị ga-eri ga-abịa, nke ga-eri gị gbara gị ọsọ. Ihe ị ga-eri dị n'elu ya dara gị n'ala, ọ daa n'ala ya pụrụ gị ome. O nwekwa ihe echiche na izuzu ndị iro ga-eme na ndụ gị, maka na egwu afọ ime anaghị atụ nwaanyị mụgoro ejima, n'ihi na o nweghị aka ngwere ga-eme ukwu ọjị, tinyekwa na onweghị ihe ezuoke ga-eme ite ọ na aṅụrị. Ncheta ọmụmụ gị, Maazị Ejimọfọ Ọpara, ị ga-adịrị anyị ka echi, maka na echi ada agwụ agwụ. Igbo bụ Igbo, ekene.